If for this level and an apple level chalo kupukwa another I believe level no na Igbo. Do you understand me? Another onye nkakwu no na agbada white in the name of Christianity no na Igbo aya. Gee ntị ka ịnụ ife o jere ọmụọ na-akọfusi akụkọ o jere ọmụọ idehumanize godo another people's belief and their own faith in the name of nature sell fallen religion to them, and you are also there lying to them. Kekwen ntị ka unu banza onye unu na-akpọ Reverend Chalo ka ọ na-achị prove a point bambakafa ma buzuo ma evadede ma Mario Dibia ma Gaddafi bụ Bona Chris ve prove ma ọkụ na-elele. Ị ga-ebugodo ụzọ dehumanize godo another people's belief to say your own. Isi mụ na mmadụ ka ịbụ ịbụlọ mmadụ. Watch ya na this video. There is joy in heaven over one sinner that repents. I don't know you people. Man, don't drag him. Only will almost sin a baby. We will have a punado. We will undo punado today. We will undo cheer. The cheer go with the wrong one. That's the Brazilian better. You know what I'm saying? All the compatriots. Your great grandfather was a poor man when he was alive. And today, I'm saying that you get get to tear in the area. I say that Christianity, therefore, and Christianity is what made us where we are today. Some of you can speak English today is Christianity. Now we can celebrate twins today is Christianity. A lot of development here in Nigeria and all over the world is what? The handwork of Christianity. So anybody that will tell you that Jesus is calm, my dear brother, that person actually Jesus in our movie today. I'm in 2 minutes. I'm going to join the Akwefuru banza this man na aka ebe a. O jidegodulu believe ndị ọzọ nyụchaa ya anya to iselu Jesus. Na onwe fe nchọ ịgwa gị, was Jesus a rich man? Jesus amụrụ ya n'ụlọ anụmanụ. Jesus enwere ọdọ afa nna. Jesus enwere ọdọ ebe o edebe isi. Go and read your Bible. Eto ihe megidere unu wee na-asị Son of Man don't have where he can raise his head. Then the earthly father Jesus, was he not a carpenter? But today can appear, but nna gafu enwere ego wee nwụọ fast ga echetezinafa. Akwe nna gafu nyere gị sonimo. Nna gị nyere gị ancestral land. Jesus onwere sonim. Kedu onye bụ nna ya? Ma ajụọ gị onye bụ father of Jesus. You don't know. The only thing I recorded na Bible kema. Onye akịta na-akọfusi aka ọ na-azachara ọkụ ọ maka afachara ọkụ si wee bido ime exist. He don't know. Ọ na-agwa gị akpọzina ndị mbụ na ndị egede ga-akpọzina ndị ichie mana ịbụba abịa kpọba ancient of days. Kedu ife bụ the meaning of ancient? Akwa ịbụba bụ kịta ịkpọba ancient of days. Oh yeah, na-agwa these people n'izuzu gwara na ana Igbo in the name of Christianity. Preaching na ife anụnwa jere na Muslim neighborhood ebe nwere ndị Christian na ndị Muslim. Ilu ogwa ndị Muslim fekpezinere Muhammad, fekpezinere Allah, no Jesus bụ the way. Ka ịma na ya eji okwute wee tụgbogide ade. O wee bụ na onye dị ka Reverend Chalo ka onye iberibe amara ife bụ that na no religion on this planet is superior than the other. As I'm talking to you today, we have over 4,000 religions on this planet. Find Chinese nwechara their own spirit being. Also, Sunday Christian and the Muslim be financial conquer everybody to introduce Western and Arabic religion to Ndoji. He humanize go to your own belief as Onyoji
to iselu ya foreign religion to your own people and then ọrụkwa ebe a na-atụrụ fasị na joy dị n'eluigwe. Have you been to heaven before? Ị nọ ebe a nụnwa n'ụwa wee mara ka na joy ya dị n'eluigwe. Reverend Chala ọkụ ifere a na-emekwe gị, ifere a na-emekwe gị that etu ị nọ that na ibe reverend but you cannot accommodate other people's belief. No, ye dehumanize, go to their own. In the name of each other, he preached the Jesus. Jesus was he a rich man? Was he a rich man? Go and read your Bible. Man, can appear today and be save ogi. On our maka ancestors. Moses in akpọ ọbụ onye, Solomon ọbụ onye, David ọbụ onye, Elijah, Elisha fa bụ onye. Imanji wee kpọọ ya ịkpọku ya own ancestors. Ọ bụ na ị na-eme omenala kwụba aka ghọtọ ife nkwụ na ya emebi tọlere n'aka any religion ọ bụla ị nọ na ya nọsi ike na ya. Be truthful. That is what matters. Do you understand me? Bụrụ onye eziokwu kwụba aka ghọtọ ife mata na any religion sokwa gị nọrọ. O nwere any religion nọ n'ụwa dị superior than the other. As simple as that.